Igbo mụrụ nze m ọzọ ekene m. Ndị be anyị sị na onye unu ya na-agba ọkụ anaghị achụ oke. N'otito na ije eso na ife sokwa anyị. Ofu nwanne anyị nwoke abịa na wee jụọ m ajụjụ a. Nsị ka m jụọ m ụmụnne m. Ka onye ọ bụ oke na ọrụ dịrị ya ịga ọmụgwọ n'ala Igbo anyị. Maka ya bụ okwu ebukote katakata dịrị nwanne anyị nwoke na nwunye ya. Nwanne anyị nwoke nwunye ya mụrụ nwa. Nwanne anyị nwoke si na ọnyanwa ga-abịa ọmụgwọ. Nwunye ya si na mma ya ama bịa mma ya mmiri ọkụ n'afọ. Na mma ya ka o kwesịrị ka ọ bịa. Ya bụ ife wee bute katakata wee dịrị nwanne anyị nwoke. Esemokwu wee bido wee dara n'ezinụlọ a. So nwanne anyị nwoke wee na-asị ka ife ọ ga-eme. N'uche nke aka m eche nnọọ nne mụtara nwata nwaanyị a na-anụ na-aga ọmụgwọ n'ala Igbo. Ama akwụkwọ m mana ọ ya aka mma ka unu kọwaa. Maka na ọ bụ na nne bịacha ọmụgwọ tupu nne nke nwa nke nwoke enwe ike ịbịa chịkwata ife niile. So nyanwa ka nwanne anyị nwoke na-ayọ si na ọ chọrọ ka unu be ya bụrụ ebe ga-abụ ebe tiwe ma zọgbuo dị. Ọ sị ka o si wee gbatakwa ugbu a na mma ya abịago n'esef kwuri ekwi n'ezinụlọ ahụ. So nwunye ọ na-anụ bụ nwunye ya fụ na anya bụ ife okwu na ụka wee na-esere na mma ya. Nwunye ya wee kpọọ mma ya mma mụtara ya si ana bịara. So dịka o si wee gbatakwuru ugbu a n'ezinụlọ ahụ na be ya niile na-agba ọkụ na ọ maghị ife ọ ga-eme. Na ọ bụ alụ unu tụnyere ya ka ọ ga-eme gịnị ka ọ ga-ekpebi kwue na onye ọchọ ka ọ na-abịa ọmụgwọ na be ya. Ụmụnne m ọ ya aka mma ka ịnebanya bụ okwu anya mana tụnyere nwanne anyị nwoke ezigbo alụ ga-enyere ya ndụ aka. Biko echefukwa na isonye n'ife na-eme na my YouTube page. Tinye m akara subscribe ma on your link notification bell. Oge ọbụla m mere upload ka ị nwee ike ifife ozi m. Echefukwana na onye gị na ya nọ bụ Maazi-UC. Igbo mụrụ nze m ọzọ ka o be nnọọ. Ndewo.